Ojime monue biakene asimeshiga biana kemo wane mobrugodi no mahia eni mobrugodi na Lagos ye obrugodi na Lowere obrugodi na Enugu State ye Eshiahule asimeshiahule yemje mere goja kodina Eshiahule yemje mere goja kodina onurube wanna baloso onurube wanna baloso onurube wanna baloso One kebu eje n'anya mmadụ PLC na-ekele gị ọka bụkwa n'isi mbido TV kamera gị n'ugbu a kpọmkwem ebe ihe niile na-eme ebe ihe niile dị mmasị ya bịara gị ịhụlanụ na awụchiela m ọzọ awụchiela m na onweghị ihe na-eme keske na-eme keske na fio nwanne ihe ọbụla ọ sịrị ya mewa anyị ga na-eme gịnị anyị ga na-enwe obi aṅụrị maka gịnị maka na nwanne ọka mma karị nọ ndụ karị ịbụ gịnị karị ịbụ onye nwụrụ anwụ otu ọbụla si wee dị ọ bụ ihe omume anyị bụ nke chọrọ ka mụ na gị n'ugbu a kpọmkwem echefukwala na aha m ka bụkwa maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụke TV nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka ịma na ịkpọm onye mmemme nwanne ihe ọbụla m chọtara na akpa m ọla nke gị o anaghị m asị ndo anaghị m agbagha ya agbagha onye nke m lee kedu ka ekesi anyanwụ n'ogbe ha na-emekwa eji m n'aka na ịdị njikere maka na ka ọ dị ugbu a ịma na anaghị akwado ime mmemme ntuliaka ọchịchị ya bụ n'ọnwa ọzọ ka a ga-eme gịnị ka a ga-eme ya bụ ntuliaka ọchịchị echefukwala na aka na-eme gịnị ya bụ na aka na-anatakwa akwụkwọ ikike atụm vootu ya bụ gịnị ọ bụrụ na ị natabeghị nke gị amazighị m ihe ị na-eche mee ngwa ka ime gịnị ka ị nata nke gị n'ihi na ka m si wee na-agwa gị na ndị ọjọọ ahụ ndị ọkụkọ amaọcha dị mma ndị agamevu ndị a mere ala Naịjirịa ji wee dị njọ anyị ga-eme gịnị anyị ga-atụpụ ha na vootu dịka anyị ga-eme ya bụ gịnị dịka anyị ga-eme ya bụ ntuliaka ewemsị ise onye nke m echefukwala na ọ bụ oge nke ị chọrọ ka mụ na gị n'ugbu a kpọmkwem enweghị ebe ọzọ anyị nọ ịma ka m si wee na-agwa gị n'oge ọbụla na-abịa ebe ana m akwado ọfụma ọ bụrụ na taa bụ gị mbụ ị na-esonyere anyị n'isi mbido TV ma ọ bụkwa na taa bụ gị mbụ ị na-esonyere anyị n'oge nke ị chọrọ ngwa ka m kọwara gị ọfụma nke ị chọrọ bụ oge ahụ anyị ji na-eme gị mma ọ bụ oge ahụ anyị ji na-eme gị obi aṅụrị na-eme ihe ahụ ị chọrọ ya bụ gịnị ọ bụkwa oge ozi ekele o nwere onye ahụ ihe ya na-amasị gị onye ahụ ị chọrọ ikele ozi ekele kelere m ime gịnị ịgwa anyị aha onye ahụ gwakwa anyị aha nke gị gwa anyị aha ebe isi ezibata ya bụ ozi ekele ime gịnị izibata ya n'igwe mkparịta ụka soshal midia anyị aga m anọ ebe a wee gụpụta ya bụ ozi ekele otu ahụ isi wee dee ya kpọmkwem aga m etinye aga m ewepụ maka na okwu ọnụ gị dịka gịnị ọ dịka okwu ọnụ nke Chineke ya bụ okwu ọnụ akwụkwọ nsọ bụ Baịbụl onye tinyela etinye onye ewepụ ya bụ gịnị m ga-ezipụ ya bụ ozi ekele ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị oge nke chọrọ bụ oge anyị ji na-apịapụ egwu ndị ahụ kajara akaja egwu dị iche iche maka na otu a m nọ nwanne enwere ihe merenu eji kpọọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka enwere m nkwa niile nọ n'ụwa nkwa ka nkwa ọ nọ ya nkwa melete ọ nọ ya nkwa sakramento nkwa kọnfamento nkwa ka Igbo ịsọwachi chọrọ ịnwa m tugudugududum yam tugudugududum yam tukurukudugum yam mkpakorokodugudum yam dugbankpuja ntijom chichọ mgbamgba nchichi mgbogbo mkpachikpodokpadugbo mkpadinga mgbamgba ndugbo mkpadigirigubom tugudugududum yam ya gaziere gị ka ahụ kụpụrụ gị ugbu a nkwa ka nkwa ebecha ka m pịapụrụ gị nkwa ndị ọzọ gịnị ka m na-agwa gị anyị na-akụpụkwa egwu ndị ahụ masịrị gị egwu ndị ahụ ga-enye gị obi aṅụrị egwu ndị ahụ bụ ị na-agba ya eze ịgbacha ya iti ọkpa naanị mee gịnị chili aka ga-abụ elu anyị na-asị ndo ebe a ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị ka anyị oge ọbụla anyị bịara ebe a anyị na-enwekwa isiokwu kajara akaja nke anyị na-eme gịnị nke anyị na-atọ gị esi tọghee ya wee lee ya bụ isiokwu ihe ọ na-ekwu maka ya wee na-echetakwara anyị ihe ndị anyị chefuru echefu ma ọ bụkwa na-eme gịnị na-eme ka ime ihe ndị ahụ kwesịrị omume nke na-anaghị eme ma ọ bụkwa na hapụ ihe ndị ahụ ị na-eme na-adịghị mma wee mee gịnị wee na-eme omume ọma ya bụ gịnị ka nji ọsọ na ije ka nchọta ọmalịcha egwu dị mma ka na gị sọ galigara ọ bụrụ na gbasịa ya bụ egwu wee lọghachi azụ anyị aga n'ihu ana m asị gị agakwala ebe ọbụla ọhaneze ikuru ibe ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ echefukwala na ọka bụ n'oge nke ị chọrọ ka mụ na gị na ugbu a echefula na nke ị chọrọ na
na-abịara gị site n'ihe onyonyo TV bụ ọkaibe isi mbido TV nwanne anyị adịghị abụọ ya bụ gịnị ebe ọbụla ị hụrụ anyị bụ isi mbido tupu ihe ahụ ị na-eche na o bidola tupu anyị wee bido nwanne o bidola ọ bụ anyị bidoro ihe niile n'ụwa oke ahụ wee bụrụ ya echefukwala n'aka bụkwa onye nke gị ahụ maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụ nwa akpụke TV nwa aka na-achịpụta nkwa kebụ n'Afrịka ịkpọ m onye mmemme nwanne ihe ọbụla nsọ achụtara na akpa ma ọ ghọọla nke gị anaghị agbagha ya agbagha otu ọbụla o si wee dị tupu anyị aga yọrịa ya bụ egwu ọyọrịma agwara m gị na anyị nwere isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa ị nwere ike na-ajụ onwe gị kedu isiokwu nke ọ bụ ngwa butugodo obi gị kulugodo down maka na m ga-eme gịnị m ga-agwa gị ya n'oge na-adịghị anya echefukwala dịka anyị na-atụle ya bụ isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa ị nwere ike na-ezibata ozi ekele gị ozi ekele ahụ ị chọrọ ka m kelee onye ahụ dị gị n'obi naanị ihe ị ga-eme bụ gịnị chọọ anyị n'igwe mkparịta ụka soshal midia na @isimbido TV izibata ya bụ ozi ekele ọ ga-erute anyị aka maka na ozi ọbụla eziri anwụrụ ọkụ ọha gị megịnị ọha gị iru eluigwe ntị ya bụ gịnị zibatara anyị ozi ekele gị m ga-eme ka o rute onye ahụ ị na-ezigara ya aka ngwa ngwa aga m etinye aga m ewepụ n'ihi na ozi ekele gị ga-adị ka mkpụrụ okwu akwụkwọ nsọ bụ Baịbụl ịma na Olise akele ụwa dị nwenu anyị Jesu Kristi ọ sị gịnị ọ sị anyị etinyekwala etinye anyị ewepụkwala ewepụ n'okwu ya ya bụ gịnị okwu ekele ahụ si gị n'aka na-abịa m ga-eji ya wee kpọrọ ihe aga m etinye aga m ewepụ nke ahụ ga-abụrụ ya onye nke m ji eme ọnụ otu ọbụla o si wee dị bukelata oche gị nso ka anyị bido ka anyị kọọ ọnụ n'ubi onye anyị bịara na nke ya isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa bụ ka ị ga-esi wee na-edosa ogige ebe ahụ dị ọcha ka ị ga-esi wee dosa ogige ebe ahụ ịdị gịnị ụcha maka na gịnị ụfọdụ oge anyị nwere ọtụtụ ihe anyị na-eme ọ dịzie ka a ga-asị na anyị na-elegharị idose ogige ebe ahụ anyị bụ ụcha otu ọbụla o si wee dị achọrọ m ka ị mara na ọ dị nnọọ ezigbo mkpa ka anyị na-edosa ogige ebe ahụ anyị bi ọcha ka anyị ga-esi wee malite anyị ga-amalite ya otu ahụ ị nọ ugbu a na-ekiri ihe onyonyo gị ebe ahụ ị nọ achọrọ m ka ị wepụta anya gị obere legharịa anya ebe ahụ ị nọ ọdụ o nwere ike ọ bụrụ na palọ gị ebe ahụ ndị ọbịa na-anọ ma ọ bụkwa n'ime ụlọ bedrum gị ka ị nọ ugbu a ebe ọbụla gị nọ na-ekiri m ugbu a achọrọ m ka ime gịnị ka ị lee anya ihe ndị ahụ ị hụrụ n'ala ọ bụ ihe kwesịrị ịnọ n'ala ọ bụ ihe ebe ahụ ọ nọ ọ bụ ebe o kwesịrị ịnọ oche ahụ o nweela ka ụmụaka si wee mee gịnị wee bupụ oche tebụl ahụ nọ n'etiti wee buga ya otu akụkụ ọzọ ị na-ahụ shuu akpụkpọ ụkwụ ka ọ bụ sọọsụ ụmụ gị ebe ọ nọ ị hụrụ akpa skuulu ụmụ gị nwanne ọ bụrụ na e nwere ka ebe ahụ si dị ị na-ahụta nnọọ ihe na-ekwesịghị ka ọ dị mara nnọọ na o nweela ka esi wee meghe agha n'ime ụlọ gị ịma na e nwere egwu ndị ụka a na-agụ bịa mee ya ezora mee ya ezora mee ya ezora maka ka ya bụ egwu ka o nwee ike tọọ ụtọ ịma o nwere ndị ụka na-eme gịnị ha na-ekwe etinye ezora ha na-eme gịnị ha na-eti ya ya bụ gịnị a na-agụ bịa mee ya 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 bịa mee ya nwanne ihu ihe na-ahụghị mara na emela ime ụlọ gị ụfọdụ oge ọ bụ ụmụaka ọ bụ ụmụazị na-eme gịnị na-eme ya bụ omume ha pụta ha mee gịnị ha were akpa skuul ha dọsa ebe ọbụla ọ masịrị ha tupu akwụkwọ ụkwụ ha jiwa na skuul lọta tụsa ebe ọbụla masịrị ha ịbanye na kichin na-ahụ sọọsụ a na-adịzi sọọsụ ọwụ ngwa nri a na-eji sọọsụ esi ofe nke ahụ wee bụrụ ya ọ bụ eziokwu na ọ bụ ụmụaka na-akpakarị agwa dị otu a mana ụfọdụ oge a na-enwekwa ndị nna nwe ụlọ na-eme gịnị na-akpọ ụdị agwa nwekwa ndị nne nwere ụlọ ndị nne kwesịrị na-elekọta ezinụlọ nwekwa ndị nne na-eme gịnị anya na-erughị ala nke ọma nke bụ na ha anaghị akpachapụrụ ebe ahụ ha bi anya ya bụ gịnị ka anyị na-atụle isiokwu a n'ụbọchị taa tupu anyị atụlechaa ya ọ ga-adị mma ka ị mara ebe i bilọngụrụ ka ị mara ebe ị nọ ma ị bụ onye na-edozi edozi ma ị bụ onye na-eme agha ma ị bụ onye na-emesasị emesasị ya bụ gịnị ọ dị mkpa ma bụrụ ihe dị mma ka anyị mee gịnị ka anyị kpachapụrụ ụlọ anyị nakwa ogige ebe ahụ anyị bi anya nke ọma kedu uru dị na mmadụ idebe gịnị idebe ogige ebe ahụ obi ọcha
uru dị na ya mere gịnị uru dị na ya ka nkụ. Nke mbụ bụ gịnị ọ na-eme idosa ogige ebe ahụ ịdị ọcha ọ ga-eme ka anụ ọhịa ụmụ obere anụ ọhịa ndị a na-eme gịnị na-akpatara mmadụ ọrịa ime ahụ nakwa ọrịa elu ahụ ka ha mee gịnị ka ha nọrọ anya n'ebe ezinụlọ anyị dị. Iji wee maa atụ oke ịma na a sị na otu ọbụla ụlọ si dị oke ga-eme gịnị oke ga-anọrịrị n'ụlọ ahụ, mana ọ bụrụ na a na-eme ihe a dị ruo unyi n'ime ezinụlọ, iji maa atụ erie nri rifọ nri enwe ka esi wee wufuo ya bụ nri erifọrọ erifọ ya bụ ihe na-eme gịnị ọ na-akpata oke, ọ na-akpata ijiji, ọ na-akpata ọchịcha. Ịma na ụmụ kirikiri anụ ọhịa ndị a ha na-eme gịnị ha na-ebutara mmadụ ọrịa jọrọ njọ. Ya bụ gịnị ọ dị mma ka anyị na-eme gịnị ka anyị na-edosa ogige ebe ahụ anyị bi ọcha. Ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị mmadụ dose ogige ebe ahụ obi ọcha a ga-ahụta ya dịka onye na-eme gịnị onye na-eme ọcha. Iji wee maa atụ o nwe ka ndị ọbịa ga-esi wee mee gịnị ndị ọbịa ga-esi wee bịa gị na-ịtụnanya ya bụ ịkwadoghị na ha ga-abịa. O nwere ndị bụ na ha amaghị na a na-akpọ mmadụ n'ekwentị si ya biko ana m abịa be gị ị nwere ike nọrọ onwe gị ime gịnị ịhụ onye ọbịa, mana ọ bụrụ na ihe niile dị aghara ọ ga-egosipụta gị dịka onye na-eru unyi. Ndị ahụ nwere ike ha agaghị agwa gị ya n'ihu, mana ha pụọ n'azụ ha sị ụlọ onye ka o mere gịnị ụlọ ya na-eru unyi ebe ọ dị ukwuu. Ya bụ gịnị o kwesịrị ka anyị na-eme gịnị ka anyị na-eme ọcha ebe ahụ ihe niile kwesịrị ịdị n'ụlọ anyị ka anyị mee gịnị ka anyị hụta na ọ dị ọcha ka ọ dị ọcha. Ya bụ ihe wee bụrụ ya. Ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị otu uru dị na mmadụ ị na-edosa ebe obi ọcha bụ gịnị ọ ga-eme ka onye ahụ na-abawanye n'ahụike maka na mmadụ iru unyi ya bụ ihe na-eme gịnị ọ na-ebute ọrịa. Maka ndị oyibo si wee sụọ ya ha sị na cleanliness is next to godliness. Ya bụ gịnị otu ahụ ndụ mmadụ dị, ndụ mmadụ chọrọ ebe dị ọcha na anyị abụghị anụ ọhịa, anyị abụghị ezi. Ọ bụ ezi na-abụ asachagodi ya ahụ o mee gịnị ọ gahakwa mee unyi gaa were ahụ ya techaa n'unyi, mana anyị bụ mmadụ ezigbo ezinụlọ nakwa ezinụlọ dị ọcha na-eme gịnị ọ na-eme ka ahụ isi ike bụrụ nke anyị. Ọ ga-eme ka anyị gbanahụ ụfọdụ ọrịa ndị nke anyị na-ekwesịghị ị na-arịa. Ịhụlanụ na ya bụ ihe dị gịnị ọ dị oke mkpa. Ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị ekwuola m na ụmụaka ụfọdụ oge na ọ na-abụ ụmụaka na-eme gịnị na-ebute ụlọ iri unyi, mana ị ga-akpachapụrụ ụmụ gị anya ime gịnị ịmara ka isi azụlite ha. Ọ bụrụ na ha ka dị obere ịkpọọ ha kụziere ha na ọ dị mma mmadụ richaa efere ya o mee gịnị o jee sapụ ya bụ efere. Ụfọdụ ezinụlọ na-asị na ọ bụ oke na ọrụ dịrị last born, ya bụ nwa ikpeazụ onye ọbụla a mụrụ nwa ikpeazụ na ọ bụ ya mere gịnị na ọ bụ ọrụ dịrị ya ime ihe ụfọdụ dịka isa efere. Mana ịgwa gị eziokwu ọrụ kacha enye ndị ikpeazụ nsogbu n'ịrụ n'ime ezinụlọ bụ gịnị bụ isa efere. Ya bụ gịnị ị ga-akpachapụrụ ụmụ gị anya wee kụziere ha na ọ dị mma onye richaa nri ya ọ sapụ efere ya ozugbo. Ọ na-adị mma ịdọkọba efere n'ụlọ dọkọgide ya ịpụta n'ime sink ịhụ na ọ bụ efere ruru unyi, efere na ite na ngaji eji rie nri kamgbe afọ 7 gara aga nọcha n'ime sink. Ya bụ gịnị ọ naghị adịcha mma ka anyị mee gịnị ka anyị kpachapụrụ ezinụlọ anyị anya hụ na ọ na-eme gịnị na ọ na-abawanye nke ọma na ịdị ọcha. Ị nwere ike na-ajụ kedụzie ka m ga-esi wee na-edosa ogige ebe ahụ m dị ọcha na ị naghị enwe efe. Anyị ma na ị naghị enwe efe ghọtara, mana ọ bụrụ na ị na-enweta efe wee na-eri nri kwa ụbọchị ị ga-anwarịrị ike gị ịgba mbọ ka ị na-eme gịnị ka ị na-edosa ezinụlọ ebe ahụ ibi ọcha. Maka na ya bụ ihe ụfọdụ oge ọ bụrụ na anyị mee gịnị ọ bụrụ na anyị wepụta atụmatụ ebe ọ dị mma ebe ọ ga-adịrị anyị mfe ị na-edozi ezinụlọ anyị na-eme ka ọ dị ọcha ya bụ ihe ọ bụghị ihe ga-eme gịnị ọ bụghị ihe ga-ewe anyị ọtụtụ awa idosa ebe ahụ anyị dị ọcha. Nke mbụ ị chọrọ idosa ogige ebe ahụ ibi ọcha ịza ihe dị gịnị ịza ihe dị oke mkpa. Ya bụ gịnị ị ga-enwe azịza n'ụlọ nwee azịza. Ọ bụrụ na azịza nke ahụ ị na-eji na-aza ihe na o teela igotere ya bụ azịza, o nwere ike ọ bụrụ na ọ mepụchala bịa dị obere ma ọ bụkwa na o mebiwala, gịnị ka ị ga-eme ị ga-agba mbọ ka ime gịnị ka ị gota nke ọzọ. Maka na mmadụ gota azịza ọhụrụ ọ ga-eme gịnị ọ ga-adị ya mma oge ọbụla ị na-azacha ụlọ nakwa ezi ebe ndị ahụ bi. Onye
zikuru be ndị ọma njem ọnụ aka nọkwa n'isi mbido TV n'oge nke chọrọ n'ụbọchị taa otu ọbụla si wee dị aga m aga ka nwụrụte obere mmiri ọ bụrụ na nwụrụcha ya bụ mmiri wee lọghachi azụ anyị aga n'ihu echefukwala na ana m abịa agakwala ebe ọbụla ọhanaeze ekuru ibe ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ echefukwala n'ụkapụkwa n'isi mbido TV ka mụ na gị na ugbu a kpọmkwem ebe ihe niile na-eme ebe ihe niile dị mmasị ya bịara gị echefukwala n'akapụkwa m onye nke gị ahụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC Apụke TV nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka ịkpọ m onye mmemme ntinye aka n'akpa ihe ọbụla ọhụrụ ọla nke gị onye nke m lee tupu anyị aga obere ezumike ahụ echefukwala na o nwere isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa ya bụ isiokwu wee bụrụ gịnị otu ị ga-esi na-edosa ogige ebe ahụ ibi gịnị ọcha maka na ọ dị mma mmadụ na-ebe gịnị ị na-adị ọcha tupu anyị aga ya bụ obere ezumike agwakwara gị na ọ bụ oge nke ị chọrọ oge ahụ anyị ji eme ihe ahụ na-amasị gị oge ahụ anyị ji na-ezipụ ozi ekele kelere m onwere onye ahụ dị gị n'obi onye ahụ ị chọrọ ikele ime gịnị izibata aha ha nakwa ozi ekele gị m ga-eme gịnị m ga-agụpụta ya ebe a n'oge ihe omume anya ọzọ wee bụkwara na m na-apịapụkwa egwu ndị kara aka egwu ndị ahụ sitere gị n'aka ọ bụrụ na o nwere egwu ị chọrọ ka m pịapụrụ gị nwanne ịgwa m ya bụ aha egwu mee gịnị wee pịara gị ya bụ egwu maka na o nwere ihe mere eji na-akpọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka mmadụ PLC akpọ nwa anyị adịghị abụọ ya gazie gịnị ọzọ ka m na-ekwu tupu anyị aga n'ihu ọ ga-adị m maka ngụpụta ozi ekele ole na ole ndị a bataranụ tupu anyị alaghachikwa n'isiokwu anyị ozi ekele mbụ njinaka ugbu a sitere n'aka Leonard ehihie mere si n'Abia steeti Leonard si n'Abia steeti na-ezibatara anyị ya bụ ozi ekele ya ọ si ndị isi mbido TV na ya na-ekele anyị ka anyị si na-eme gịnị ka anyị si na-akwado asụsụ na omenala ndị Igbo o wee sị m were egwu ahụ John Drill kụrụ akpọrọ How are you my friend oge na-adịghị anya aga m eme gịnị aga m apịapụ ya bụ egwu ya gazie ozi ekele ọzọ njinaka ugbu a sitere n'aka Adaobi Marcus Chinikeja wee megịnị wee zibata ozi ekele ya ọ sị m kelere ya ọmalịcha di ya Maazị Matthew Marcus ya bụ aha dabara adaba ọ sị m wekwara egwu ọbụla masịrị m were kelere ya ọmalịcha di ya na-asị na di ya a ga-echi ya echichi ọdịnala pụrụ iche n'ọnwa anyị nọ n'ime ya ya bụ ihe wee bụrụ ezigbo ihe maka na onye ọbụla echiri echichi n'ala Igbo ị mara na ọ bụ dike ị mara na ya bụ onye tozuru etozu anyị na-asị ya gaziere ezinụlọ Adaobi ndewo ozi ekele ọzọ njikwa n'aka ugbu a sitere n'aka John Ozioma ana m ekele gị ka isi wee na-ezibata ozi ekele gị kwa ụbọchị anyị nọ na oge nke ị chọrọ ya gaziere gị ị na-ajụ m onye mmemme kedu ka ede nwanne adị m mma ịma na apasakwa m ka pasat na-ele ka na-echekwa ka echebiri ya nakwa m asị ndo Ozioma John nwere ihe a na-etinyere fada na buut onwe na enwere ihe a na-etinye fada na buut nwanne ka m mepere gị buutu m maka na o nwere ka o si wee dị ọtago ana m ekele gị ya ogịnị isi m nwekwara ọmalịcha egwu ọbụla dị m mma were kelee ụmụ Igbo niile ebe ọbụla ha nọ na-agba mbọ n'azụ ezinụlọ ha si na ị na-ekpere ndị Igbo niile ekpere ọma anyị nwe n'onwe anyị na-asị amen na ekpere ahụ ị na-ekpe anyị na-ekpekwara gị onwe gị ekpere Ozioma John na-asị na ọ ga-adịrị gị mma ọ ga-adịrị gị n'ezinụlọ gị wee sị ise ozi ekele ọzọ njikwa n'aka ugbu a sitere n'aka Ikenna Anthony si Nsụka dị n'Enugu steeti na-ezibata ozi ekele ya ọ si onye mmemme ama ka m ga-esi wee gụpụta ihe a maka na onye o mere amarala ka m hapụ nke ahụ maka na o nwere ka Ikenna Anthony si wee dee ya bụ ozi ekele o wee sị na m were egwu ọbụla masịrị m kelere ya ndị ezinụlọ ya niile na-asị na ọ na-ekpere ha ekpere ọma ya gazie ndị ezinụlọ Ikenna ya gazie ji m n'aka na unu na-esonye ya gazie ndewo ozi ekele ọzọ njikwa n'aka ugbu a sitere n'aka Charity Nwabuche o si na Lagos steeti na-ezibata ozi ekele ya ọ sị na ya na-ekele ndị ezinụlọ ya niile malite na diọkpara ya Wing Commander Bernard Nwabuche bụ aha nwa ya ọ sị na ọ na-ekele ya na-asị na ya gara ya nke ọma ndewo ya bụ ihe wee bụrụ ya onye zikwuru ibe ndị ọma njem ọnụ n'oge na-adịghị anya aga m eme gịnị aga m akụpụ ya bụ egwu ngwa ka anyị dobiri ya bụ egwu ana m abịa ọhanaeze ikuru ibe ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ anyị ka nkwa kpọmkwem n'isi mbido TV ebe ihe niile na-eme ebe ihe niile dị mmasị ya bịara gị echefukwala na anyị ka nọ n'oge nke ị chọrọ bụ nnọọ oge ahụ ji na-eme ihe ahụ dị gị mma ihe ahụ ị na-asị anyị mee maka na ịma na ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara gị onwe gị na anya onwe anyị nke bụ na ewepụ gị nkwa n'ihe anyị na-ebe eme ya gaziere gị n'ezinụlọ gị dịka unu na-eme gịnị unu ezibata ozi ekele kelere m ahụ anyị na-ahụ ya ebe a n'oge na-adịghị anya
aga m eme gịnị aga m agụpụtakwa ya ọzọ mana echefukwala na anyị nwere isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa ya bụ isiokwu bụ gịnị otu ị ga-esi na-eme gịnị na-edosa ogige ebe ahụ ibi ọcha maka na ndị oyibo si gịnị cleanliness is next to godliness ya bụ gịnị otu ahụ isi na-agbakwa mbọ ka ị bụrụ onye ezi omume otu ahụ isi na-agba mbọ ka obi gị dị ọcha ya bụ gịnị otu ahụ ka ị ga-esikwa gbaa mbọ ka ezinụlọ gị nakwa ebe ndị ahụ ibi ogige ụlọ gị niile ka o mee gịnị ka ọ dị ọcha n'ihi na ihe dị ọcha ọ na-eme gịnị ọ na-abara anyị uru ebe ọ dị ukwuu ị nwere ike na-ajụ enwere ike esi na ịdị bizi ị nwere ọtụtụ ihe ị na-eme kwa ụbọchị na ị nweghị efe ime gịnị ị na-edozi ụlọ gị nya ka anyị na-eleba anya n'ihi na uru idosa ebe anyị bi ọcha bara anaghị agbagha ya agbagha ma ọlị ọ bara uru ka anyị na-eme gịnị ka anyị na-edosa ogige ebe ahụ anyị bi gịnị ọcha na tupu anyị aga ya bụ obere ezumike agụpụtarala m gị uru ole na ole ọ bara mmadụ idosa ogige ebe obi gịnị ọcha ị nwere ike jụọ kedu ka ị ga-esi wee mee ya ngwa nke mbụ bụ gịnị ị ga-ebidogodi ka ị hazie izu ụka gị hazie ya nwee nkwado pụrụ iche izu ụka ịma dịka ị na-akwado aga m aga ahịa n'ụtụtụ echi aga m aga ụlọ ụka n'ụbọchị Sọnde aga m eme nke a aga m eme nke ọzọ ụbọchị dị otu ahụ ka ị ga-esi wee mee gịnị kwadokwa ụbọchị ị ga-eme gịnị ụbọchị ị ga-eji wee mee ezinụlọ gị ka ọ dị ụcha ịma na ala anyị bụ Naịjirịa ụbọchị Satọde ikpeazụ n'ọnwa ọbụla a na-enwe gịnị a na-enwe nzacha na mkpocha gị nwa ga-elezi anya ụbọchị ga-aka gị mma ị ga-eji wee mee gịnị ị ga-etinye n'akwụkwọ gị si na ọ bụ ụbọchị dị otu a ka m ga na-eme gịnị ka m ga na-azacha ma kpochachaa ezinụlọ m ka o nwee ike dị gịnị ka o nwee ike dị ọcha iji wee maa atụ ịma na ka ụbọchị na-aga ka ahịhịa na-eme gịnị na-eto ma n'azụ ụlọ ma n'ama ma n'ogige ebe ndị ahụ anyị bi o nwere ike ọ bụrụ ahịhịa ndị ahụ a na-achọghị o nwere ike bụrụ flawa n'onwe ya ime gịnị iji nwayọọ ji mma gị sụchachaa ya ọ bụrụ na ile anya ọ bụghị ihe ị ga-eme na ọ bụ ihe ị ga-egote mmadụ ị ga-akwụ mmadụ ụgwọ ka onye aka mere gị ya mee otu ahụ n'ihi na ya bụ ihe bụgo onwe gị nakwa ezinụlọ gị ka ọ na-eme gịnị ka ọ na-abara uru ọ bụkwara nụ na ị nwere ụmụaka ndị okorobịa ihe dịka afọ 15 ga-arute afọ 18 maọbụ ndị aka siri ike nwere ike ijidenwu mma wee sụchachaa ezi ahụ wee mee ka ọ dị mma ka ọ dị ọgọ n'anya ime gịnị ịgwa ha sị nwa m achọrọ m ka inyere m aka ka anyị mee gịnị ka anyị sụchaa ogige anyị ka anyị bọchaa ebe niile ka anyị mee gịnị ka anyị hụ na ọ dị ọcha ọ bụrụ na anyị na-eme nke a o nwere ike ị na-eme ya ugbo na-abụ n'otu ọnwa nke ị ga-ahụ na oge niile n'ọnwa ọbụla ị ga-ahụ na ezinụlọ gị ga-eme gịnị ga na-adịtụkwa ụcha ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị ọ bụrụ na ị wepụtala ụbọchị ị ga na-eme ya bụ nzacha na mkpocha ị gbaa mbọ na-eme ya bụ nzacha na mkpocha ọ bụrụ n'oge ụtụtụ ka ị tinyere ya ị mara na ụtụtụ dị ụbọchị dị otu a m ga-eme gịnị m ga-eme nzacha mechaa mee mkpocha onwe ka ihe si wee na-achọ ịbịa ka ime ihe ọzọ na-abụghị ihe ahụ ị tinyere n'ụbọchị ahụ ị ga-eme ya iwe mee gịnị ị gbaa mbọ wepụ ihe ahụ sị mba ekwuola m na m ga na-eme gịnị na m ga-azacha ogige m sụchaa ogige m ka o nwee ike dị ọcha n'oge dị otu a n'ụbọchị dị otu a ya bụ ihe ahụ ị chọrọ ka m mee n'ụbọchị dị otu ahụ aga m eme ya ya bụ gịnị ibupụ ya gaa n'ụbọchị ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị ịhazi ụlọ anyị ka ebe niile nwee ebe a na-edosi ihe iji wee maa atụ ngaji ka e nwee ebe a kpọrọ aha si na ngaji ofe a ọ bụ ebe a ka a ga-edosa ya ngaji eji eri nri ebe a ka anyị ga na-edosa ya efere anyị ji eri nri anyị ga na-edosa ya ebe a ọ bụrụ na anyị gbasaa akwa ebe a ka anyị ga na-agbasa akwa ime gịnị ịhazicha ya kpọọ ụmụaka gị ma ọ bụrụ na ị nwere ụmụaka gị na ha ka bi ịkpọ ha site taa gawa hụrụ ebe a ka anyị ga na-eme gịnị ebe a ka anyị ga na-edosa ihe dị otu a m hụ ya ebe ọzọ m ga-eme gịnị m ga-eti gị ihe maọbụ m ga-abara gị ezigbo mba irichaa nri mee gịnị dosa efere gị ebe a irichaa nri gaa ozugbo mee gịnị sapụ efere gị ịsapụ ya itinye ya n'ime basketi a maọbụ n'ime nkata ka o nwee ike mee gịnị ka mmiri gosi ya na ya ọ bụrụ na mmiri gosi ya na ya ime gịnị itinye ya n'ime kabọọdụ a ime gịnị iwe hazie ezinụlọ gị nke bụ na
ihe ọbụla nwere ebe ọ ga na-adị ihe dịka nnu iweta nnu itinye ya na ime komkom ime gịnị iwere ihe maa na ahụ komkom ahụ dee ya nnu maọbụ salt nke bụ na onye ọbụla hụrụ ya bụ ihe ga-ama na ọ bụ nnu nọ n'ime ya ịmakwa na nnu na shuga mere gịnị na ha abụọ yitatụrụ tupu mmadụ ewere shuga sie ofe ịghọtara ihe m na-agwa gị ya bụ gịnị iwetakwa komkom ị ga-eme gịnị ị ga-etinye shuga itinye ya idekwa ya n'ahụ ya shuga ime gịnị idosa ya n'ime kọbọd ihazicha ihe niile enwere ebe ha ọ ga-adị efe ndị ahụ a na-atụkasịcha n'ime ụlọ apụta n'ebe a edosa efe nke eji aga chọọchị na nke a na-eyi n'ụlọ na nke akwụkwọ enweghị ebe ị nwere ike isi na ọ bụ ebe a ka ọ na-anọ malite n'ụbọchị taa ịkpọkọta ụmụ gị si ha hụrụ akwa skuul akwa akwụkwọ gị ebe a ka ị ga na-eme gịnị ebe a ka ị ga na-edosa ya iwepụta ebe a ga na-edosa akwa ruru unyi iwepụtakwa ebe a ga-eme gịnị ebe a ga-edosa akwa dị ọcha ihe ndị ahụ ọ bụrụ na idosa ya nke ọma ị ga-ahụ na ụlọ gị ga-eme gịnị na ụlọ gị ga-akpakọ ọnụ onye batakwa n'ime ụlọ ọ dịrị ya mfe ịnọdụ ala ọzọ m ga-etinyekwa ọnụ bụ gịnị ịzacha ụlọ ụfọdụ oge nwere ebe ndị a na-anaghị azacha nke ọma ebe ndị dịka okpuru bed ebe ndị dịka ọ bụrụ na ọ bụ kapeti ka ị nwere n'ụlọ gị okpuru kapeti gị si n'afọ ọkachasị otu afọ a gwụrụ o nwere ike bụrụ na oge ikpeazụ ịzara ya bụ okpuru kapeti bụ oge tupu etinye ya bụ kapeti ghọtara ọ bụrụ na kapeti ahụ anọgo afọ ise ịmara na ihe dịka afọ ise na imeghị gịnị na ifichabeghị okpuru kapeti gị ya bụ gịnị iwepụta otu ụbọchị n'otu izu ụka ị nwere ike sị ụbọchị Wenezdee niile ụbọchị Tọzdee niile m ga na-azacha okpuru kapeti m ga na-edosa ya ụcha iwe mee gịnị wee gbaa mbọ zapụta okpuru bed gị ahụ zapụta azụ kọbọdụ gị zachasị ụlọ gị ebe ndị ahụ ọ dị gị ka a ga-asị na azịza anaghị erute na ya ime gịnị iji nnọọ nwayọọ hazisia ihe niile o wee dị ọgọ n'anya abịala chewakwa ụbọchị ị ga-enwe onye ọbịa tupu ime gịnị tupu ị na-eme ọsịsọ ime gịnị ezapụtacha ebe ndị ahụ niile ọ naghị adị mma ya bụ gịnị ị ga na-agba mbọ oge ọbụla mmadụ bịara na be gị ọhụ na gịnị ọhụ na ogige ebe ahụ ibi na o mere gịnị na ọ dị ụcha ihe ọzọ m ga-arụtụkwa aka n'aka eru unyi ebe ọ dị ukwuu n'ụlọ bụ gịnị bụ akwa ahụ eji eficha ahụ ma asa ahụ ya bụ tọwel ụfọdụ oge ọ na-aka mfe onye chọọ ịsa ahụ o mee gịnị kụrụ tọwel ọ banye n'ụlọ ebe a na-asa ahụ saa o mechakwa odosa ya bụ gịnị o kwesịrị ka anyị na-asa akwa ahụ anyị ji na-ehicha ahụ ma anyị sachaa ahụ anyị na-asa ya opekata mpe otu oge n'ụbọchị abụọ ma opekata mpe ime gịnị ịsa ya ịgbaa ya n'anwụ ihe ọzọ na-emekwa na-erukarị unyi anyị na-anaghị anọ na oge ọbụla bụ gịnị akwa ahụ a na-agbasakwa n'elu akwa ya bụ bedsheet a ga-eme gịnị anyị ga na-agba mbọ anyị sụọ ya nke ọma anyị gbasaa ya n'anwụ ome gịnị ọkọ ị ga-agba mbọ maka na ụfọdụ oge o nwere ọ bụghị akwa niile ka ndị na-asa akwa ya bụ ndị lọndrị ga-eme gịnị ga-asara anyị o nwere akwa ndị anyị ga-asanwu n'onwe anyị ị na-akụziri ụmụ gị ka ha ga-esi na-eme gịnị ka ha ga na-esi na-asa akwa ha n'aka ha maka na ụfọdụ oge a na-ekpokọta nke niile kpokọta ma nke ụmụazị ganye ndị lọndrị si ha saa onweghị onye ga-akụziri ụmụaka ka a ga-esi wee saa akwa ọ bụ ihe ọma na ị ga-akpọta ụmụ gị si ha ngwa lekwa akwa gị a ị na-asụ nke gị nwa ga na-asụ nke ya maka na enweghị onye ma echi o nwere oge ụmụntakịrị ahụ ga-eme gịnị ga-emecha nọrọzie onwe ha ha na-eme gịnị ha na-agba mbọ na-eme ka ebe ha bi dị ọcha na-agba mbọ na-eme ka akwa ha na-eyi ka o mee gịnị ka ọ dị ọcha n'ahụ maka na ya bụ ihe ọ bụ ihe dị mkpa nke ukwuu ọ bụrụ na akwa anyị nakwa ihe anyị na-eyi dị ọcha ọ ga-eme ka anyị nọọ n'ahụ isi ike ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ gịnị ọ ga-adị mma ka anyị gbaa mbọ ihe ndị ahụ anyị na-anaghị eji eme ihe ka anyị mee gịnị ka anyị na-edosa ha ebe o kwesịrị iji wee maa atụ ka m na-ekwu ka aza ụlọ ka efichaa ebe niile ka akwa flawa ka ihe niile dị ọcha o nwere ike ọ bụrụ na mmadụ ịzaala ime ụlọ zachaa ebe ahụ ị na-anọ i werezi azịza ahụ iji zaa ihe wee dosa ya ebe ahụ ị zara ihe wee hapụ ya pụọ maọbụ na isichaala nri ịhapụcha ihe ndị ahụ iji sie nri n'elu tebụl na kichin ịhapụ ha pụọ ya bụ gịnị ya bụ ihe anaghị adịcha mma ebe ọ dị ukwuu ọ na-adị mma na ihe ọbụla nwere ebe o kwesịrị ịnọ na
n'ụlọ gị nke bụ na ihe ọbụla ị na-anaghị eji na-eme ihe oge ahụ ịgba mbọ wepụ ya dose ya gịnị dose ya ebe o kwesịrị ịdị maka na ọ bụrụ na anyị mee ya otu ahụ onye ga-eji ya bụ ihe maọbụ akụrụngwa wee mee ihe ọ chọrọ ime ga-ama kpọmkwem ebe ọ ga-aga wee mee gịnị were ya bụ o mechakwa o weghachi ya azụ ebe ahụ nke ahụ wee bụrụ ya ọ na-ezikwu ibe ndị ọma njem ọnụ aka nọkwa n'oge nke ị chọrọ nke na-abịara gị site n'isi mbido TV ka ọ dị ugbu a aga m eji ọsọ n'ije ka ṅụrịta obere mmiri ọ bụrụ na ṅụrụ ya bụ mmiri wee lọghachi azụ anyị aga n'ihu ana m asị gị onye nke m agakwala ebe ọbụla ana m abịa ọ na-ezikwu ibe ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ anyị ka nọkwa n'isi mbido TV kpọmkwem ebe ihe niile na-eme echefukwala n'aka bụkwa onye nke gị ahụ maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC apụke TV nwa aka na-achọpụta nkwa nke mbụ n'Afrịka ịkpọ bụ onye mmemme nwanne ihe ọbụla nsọ chịtara ọla nke gị ana m asịkwanụ ndo ya gazie anyị ka na-ezipụkwa ozi ekele njinaka ugbu a sitere n'aka John Obinna ọ sị m were egwu Igbo ọbụla masịrị m were kelere ya ọmalịcha nne ya bụ onye Chukwu gọziri wee bunye ya ụgbọala chara nwanne ọ dịzi ka m bịa soro ezinụlọ a ka m mee gịnị ka ha sara m ụgbọala a maka na ịba n'oge ọbụla m bịara ebe a na-ekpere ndị Igbo niile na-ekpekwara ndị niile na-esonyere anyị n'isi mbido na-ekiri ihe omume anyị ekpere ọma maka na obi na-adị m ụtọ oge ọbụla m nụtara akụkọ na ihe ọma emerela onye ọbụla na-ekiri anyị ya bụ ihe na-amasị m ebe ọ dị ukwuu Obinna eji m aka na ya bụ ihe dabara adaba ana m asị Chukwu ga na-agọzi gị na ezinụlọ gị mmaji kwuru mmaji nke a agaghị abụ njedebe ngọzi unu ga-enweta maka na afọ agba afọ nrụ ọ ga-abụ afọ ngọzi nye anyị niile gị bụ onye ọma na-esonyere m ọbụkwara na ị na-ekwenye ị nwere okwukwe si na Chineke ga-emere gị dịka o si wee mere nne Obinna dịka o si wee bunye ya ụgbọala ọhụrụ na nke gị ga-abịa n'oge na-adịghị anya ana m ejikọkwa aka na okwukwe na-asị ya bụ ihe ọma ga-emere gị maka na ọfọm na ogu m bụ ihe ọma mere onye ya mee gịnị ya mekwara ibe ya ya gazie oge na-adịghị anya m ga-achọta egwu sekirimanse mpa egwu ndị ga-adaba adaba ka m pịakwuru Obinna na ezinụlọ ya maka ya bụ ihe ọma mere ka anyị so ha wee mee gịnị ka anyị so ha wee kwee oyoyo nke ahụ wee bụrụ ya ọ na-ezikwa ibe ndị ọma njem ọnụ aka nọkwa n'oge nke ị chọrọ tupu anyị aga obere ezumike ahụ wee mee gịnị wee lọghachikwa wee gụpụta ozi ekele ndị ahụ batara nụ echefula na anyị nwere isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa nke anyị na-eleba anya na ya bụ isiokwu wee bụrụ gịnị ka ị ga-esi wee na-edosa ogige ebe ahụ ibi ọcha ka ọ na-eme gịnị ka ọ na-amụke amụke maka na ndị oyibo si gịnị cleanliness is next to godliness ya bụ gịnị onye na-edosa ebe ahụ obi ọcha maka na Chukwu anyị na-efe abụghị Chineke yiruru gịnị ọ bụghị Chukwu riri unyi ọkwa ya ọtara ekwuola m ihe ole na ole ị ga na-eme maka na Igbo kwuru okwu sị na ọ na-abụ ihe ju akpa amachie ya ọnụ maka ndị ka na-abịa esonyere anyị ugbu a maọbụ na ugbu a bụghị mbụ ị na-agbanye ihe onyonyo gị ọ bụ n'isi mbido TV ka ị na-ekiri m kpọmkwem ihe mbụ m kwuru ị na-eme gịnị maka ị na-edosa ogige ebe ahụ ibi ọcha bụ gịnị elela m anya wee leba anya na uru ndị ọ ga-abara gị ekwuola m na ọ bụrụ na idose ogige ebe ahụ anyị dị ọcha ọ ga-eme ka obere ụmụ kịrịkịrị anụ ndị ahụ na-ebute nje na-ebute ọrịa anụ dịka ọchịcha anụ dịka oke anụ dịka ijiji ka ha mee gịnị ka ha nọrọ anya n'ezinụlọ anyị ọ bụrụ na ha nọrọ anya n'ezinụlọ anyị ọ ga-eme ka anyị nwee ike mee gịnị ka anyị na-abawanye n'ahụike ekwuokwala m sị na ọ na-adị mma ime gịnị ịchọta ebe niile ị ga na-edosa ihe ya bụ ihe ọbụla nọ n'ime ụlọ gị ihe ọbụla ị nwere ga-enwerịrị ebe kwesịrị ekwesị ha ga na-anọ ngaji gị ị mara na ebe a ka ị ga na-edosa ngaji gị nnu gị ị mara na ihe a bụ ihe anyị ga na-etinye nnu mmanụ gị ị mara na ihe a bụ ihe mmanụ idee ya o nwere nke ị ga-ede ede maka nnu na shuga yiri onwe ha itinye ya idee ya nnu idosa itinye nke shuga idee ya shuga dosa ị mara ebe ị ga na-edosa ha ime gịnị i wee kụzikwara ụmụazị kụziere ụmụaka gị na ihe a bụ ihe a nke a bụ nke a ị chọrọ iwere nke a gaa ebe a ị chọrọ imechakwa ime gịnị idoghachikwa ya ọzọ maka na ụfọdụ oge o nwere ndị na-eme gịnị ha were ihe ebe a na-edosa ya ha were chaa ya mechaa ihe ha chọrọ ime ha dosezie ya ebe ọ sọrọ ha nke bụ na onye chọọ ijikwa ya bụ ihe wee mee ihe ọzọ ọ na-achọgharị ya n'ebe ahụ ịhụla na nke ahụ adịghị mma ya bụ gịnị ka anyị chọta ebe ihe niile nọ n'ime ụlọ anyị kwesịrị na-eme gịnị kwesịrị na-anọ wee na-edosa ya ebe o kwesịrị ekwesị ekwuola m na ọ dị mma ime gịnị ịsụ akwa iji aka gị sụọ akwa gị sụọ ya sụpụ ya unyi akwa ndị na-aka adịkarị unyi nke anyị na-amaghị bụ gịnị akwa dịka tọwel eji eficha ahụ ma asa ahụ ime gịnị gbaa mbọ na ị ga na-asa ya opekata mpe otu ugbo n'ụbọchị abụọ ime gịnị ịsa tọwel gị idosa ya n'anwụ ọzọ dịkwa ka ibe ya bụ beshit akwa ndị ahụ eji na-eme gịnị eji agbasa na akwa tupu arahụ ụra ime gịnị ịsụkwa ya maka na ụfọdụ
oge anyị na-eji ya ọtụtụ oge tupu anyị asụọ ya. Ya bụ gịnị ihe niile nke anyị kwuru n'ụbọchị taa n'ihe emume anyị n'oge nke chọrọ bụ gịnị ọ dị mma ka anyị na-edosa ogige ebe ahụ ibi gịnị ka idosa ya ọcha gbaa mbọ ka ogige gị dị ọcha n'ihi na onye dị ọcha ọ ga-enwe ahụike onye dị ọcha iru ga-asa ma ọ bụrụ na ndị ọbịa bata na be gị aga ahụta gị dịka gịnị dịka onye ruru unyi. Ọ na-ezikwu ibe ndị ọma njem ọnụ Igbo kwuru okwu sị na ọ na-abụ ihe ju akpa amachie ya ọnụ ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume nke chọrọ n'ụbọchị taa. Ana m asị gị imeela maka isonyere anyị n'ụbọchị taa. Ọ bụrụ na isonyere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook na Instagram na YouTube Twitter anyị nọcha ebe ndị ahụ chọọ anyị na @isimbido TV ebe ahụ ka ị ga-ejide anyị. Mụ onwe m aha m ka bụkwa Maazị Stanley Chizaram Ike. Ana m asị gị imeela maka isonyere anyị. Ị chọrọ isonyekwara m n'igwe mkparịta ụka na Facebook ị ga-ahụ m na Ike Stanley Chizaram Ike Stanley Chizaram na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ike. Ruo ụbọchị ọzọ mụ na gị ga-ahụ ana m asị echefukwala ị na-edosa ogige ebe ahụ ibi ọcha n'ihi na gịnị ọ dị mkpa ebe ọ dị ukwuu. Ana m asị gị imeela maka isonyere anyị. Ndewo.